ụlọ ọrụ na-ahụ maka iste na steeti a wee na-achụtara gọọmenti Anambra steeti ego bụ AIRS na-ịchafụ bekee ka ndị otu ọrụ gbanụgbanụ ha gago nọ n'ihu wee nwụchikọ mmadụ abụọ ndị nke a na-ebo ebubo na ha na-ebukọrọ nnọọ ego tosiri na-abanye n'akpa gọọmenti wee na-amakanye n'akpa nke onwe ha. Mmadụ abụọ anụnwa a na-enyo enyo bụ Cyril Anigbogu, onye nke ejidere na mpaghara ebe a na-egwu aja na Agụleze Chukwu dị n'okpuru ọchịchị ime obodo Agwata, nakwa Onyebuchi Obele, onye nke aka kpakwara n'ọgbụ n'okpuru ọchịchị ime obodo Orumba North. Ka Maka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Dịka o si kwu bụ Maazị Anigbogu, ọ sịrị na ya na-arụrụ onye eze ọdịnala na mpaghara ahụ ya bụ ọlụ, onye nke ọ na-enye akatamkpo ego kwa ụbọchị nke ọ na-anata n'aka ndị na-akwọ ụgbọala tipa na-eburu aja na mmiri dị na mpaghara abịa ahụ. Onye nke ọzọ bụ Obele sịrị na ya na-anata nnukwute ego kwa kedị agbata 15 na 20 si na ya na-ewegara ego nke a na akpa ndị Anambra State Tipa Association ASTA site n'aka onye a na-akpọ Jekwu onye ji ibe, onye eji Jekwu na nka wee mara, mgbe ọ na-ekwuzi okwu na ihe gbasatara akpamagwa ọjọọ ndị a na-akpa. Ka onye Director Enforcement Anambra State Internal Revenue Service AIRS bụ Dr. Christian Mmadu hụ nwere ka o si gbatakwuru n'ebe gọọmenti nọ na ha na-ekpochisi ebe esi eli mperi ịnọkọta ụtụ ego ndị ahụ na-aba n'akpa gọọmenti. Dr. Mmadu kwararịrị ka ndị ọkwa ha dị elu bụrụkwa ndị ọchịchị obodo bụzikwa ndị na-etinye aka n'ajọ ihe iji wee napụta ego ahụ, ma sịkwazịa na ndị a bụ ndị kwesịrị idonyere gọọmenti ukwu na-anata ego ndị a iji wee hụ na Anambra steeti na-emepe. Ọ gara n'iru ma sị na ọchịchị nọ ugbu a bụ nke ọ masịrị n'obi ka ahụ na enwere mmepe bụ ịgba, ka a wee rụpụta ọrụ dị iche iche iji wee hụ na Anambra steeti bụ ebe obibi ọma. Onye ndu nke ndị ya bụ otu jere nwụchikọ ndị a na-akpa mkpamkpa bụ Maazị Chibụzọ Chikwendụ gbarụrụ iru wee nyere ndị na-ege ntị wee nyere ya bụ ayịyọ Gọvanọ Chukwuma Soludo yọrọ na ebe ọbụla esi anọkọta otu kịta bụ nke agbachigoro, ma sịkwazịa na ọ dị njọ ka ndị mmadụ si jee na-anarọ ego ahụ ma na-etinye n'akpa ha. Ndị a anwụchikọrọ bụ ndị nọzi n'ụlọ nga ebe a ga-ekpe ha ikpe dịka ihe ha mere si dị. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.